anyị na-achọ ka anyị ṅụọ garri o. Aka na-enwe aṅụrị na fa ga-aṅụ garri. Chee na aka ka anyị bido ṅụwa. Ebubechukwu na-achọ ime garri ka anyị ṅụọ. Ngwa na Ebube ihe ngwa bido mewe maịmaị na-awọm na anyị ga-eji maịmaị wee lie enyi. Maịmaị na-awọm. Ebubechukwu na-eme garri, ọ na-eme garri. O kute garri ọ na-awụ ya. Ngwa kuteni garri wụ ya ba nke bụ granọt, nke bụ milk ejiga ahụ. O rikwe nne kubu na-ete maka ọ eri nne. Daddy ya aṅụ garri ka rice. Daddy ke nke ị ga-eri. I will test it. Vanabo. Ndo papa bụ inye bụ option wa shi vanabo, o eri vanabo. O kwele ndo papa si eme. O dugonu mma papa. Ngwa buya mmiri, buya ba mmiri. Ihe abụya mmiri nne, ihe abụya mmiri nne. Ibuya mmiri nne, ịzafụ ya. Ihe azafụ ya. Ịzafụ mmiri ahụ. Ihe azafụ ya. Ịzafụ ya. Ka akịlịka niile fụọ nụ. Yugi akịlịka afụgo. Ngwa buya kwa ọzọ, buya mmiri ọzọ, buya mmiri ọzọ ni. Ihe abụya ya ugbolite na-azafụ ya. Buya nya gbajuo onye oju ịzafụkwu ya. Ịgbajuo onye ojugo. Ngwa anyị azafụkwu ya ọzọ. Cheli ka azafụkwu ya ọzọ. Ọdụgo. Kutezie mmiri ọzọ, kute mmiri ọzọ. Ngwa buyaba mmiri, buyaba mmiri. Ịgbaju n'eri nne. Anyị azafụkwu ya ọzọ nke ịtọ. Ka azafụkwu ya nke ịtọ. Kịta anyị ga-azafụchazi ya ọfụma. Kịta anyị azafụzi ya. Yes, azafụgokwu ya. Ngwa kee shuga. Wete shuga, wete shuga. Wete shuga. Wete shuga, wete shuga, wete shuga. Anyị na-eme garri, ọ na-ewete shuga, o wetewego, o wetewego. Ndewo, jee mejọ na-enwe aṅụrị na wa ga-eri. Wow! Champions! Champions! Ba na-enwe aṅụrị. Pata shuga na pata shuga, pata shuga. Ka ihe ijikwa rice eme, bufugodi rice na anyị achọrọ rice. Rice ya agụ anyị chọ meghee enye jide aka ka m kwughe enye. Jidesie enye ike ka m kwughe shuga, iwe ebu shuga. Ngwa wete ngaji na-abụ wụya. Wụya ngaji na-abụ. Wụya ngaji na-abụ. Wụya ye obere ngaji bụ iwe ahụ. Wete nnekwu ngaji. Ngaji rice. Papa wụya anya. Na-awụya n'ọsọ papa. Kutekwa ọzọ wụya. O nwere ndị chọọ iri rice ma ozugbo. Well milk wụyaba papa. Wụyaba milk. Ndị na-egwuli egwu maka ba chọọ ilie. Papa wụyacha milk niile wụya. Wụyaba. Na-awụya wete ka m nyere gị aka. Ị ga-eme wụyachicha anya ọgwụ. Ị ga-awụyachicha ya ọgwụ. Anyị na-ejikwa nido eme mana taa bụ evaporated milk. Ọ bụ anyị bụ ndị Igbo na-eli nri ndị Igbo. Maka anyị chọọ ifeel at home. Ọ bụ ọkwa fim nke a na-eme n'ime obodo ka anyị na-like iwọchị. Maka anyị na-awọchị anyị na-efeel at home. Ọnyanwa. Ụmụaka weli ngaji tọọnụ ọnya, weli ngaji tọọnụ ọnya. Onye ọbụla na-emezi garri. Wefu na aka na garri. Ọ bụ Ebube ga-eme garri nke mbọchị taa. Tọọnụ onye ọfụma. Tọọnụ onye ọfụma. Garri eregokwa oregori nne. Hey. Oh. Buya nya mmiri, kute mmiri ka igbu ya garri ka ọ ghara izu ka nri. Ka ọ ghara isu nri. Papa kwuchie garri na-enye kwuchie. Yes, ibuyari ya mmiri ọsụọ nri. Welu komkom evaporated milk too. Maka ọgwụgwọ. N'ebe ihe etubi ọ bụrụ na recycle na nke. Ndị ga-aṅụ garri ba na-agagali echibe ndị abalị boys agaghaliba. N'ebe.
Ebube Chukwu. Imetego kede efele. Ngwa wụyaba. Ngaji. Chite efele ka e wee tinye mmanya. Anyị ekewego garị. Ọfa nnekwu shi na ọ ga-aṅụ. Ọ bụ ịma na onye ọbụla ga-aṅụ garị. So oke nwa bụ onye achọrọ garị. Ọ bụ ịma onye ọbụla na-achọba garị. 1, 2, 3, 4. Oke ozugbo 5. Anyị bụ 6 na family mana oru onye anaghị ekwe aṅụ garị. Ọ bụ oke nwa. So ọ nwere onwe efere aka m ala ikwu chekwe granọt. Ọnwụ ya. Bido nwụwa papa. Bido nwụwa. Patan mmanya, buten mmanya. Ọ na-awọ. White and Papa nnekwu garị ka ị bịa ṅụba. Papa nnekwu garị. Ya nọla. Nọla na ka ị ṅụba garị. Ịchọ granọt papa. ndewo. Ndewo. Ngwa ngubani mmanya na-abịa. Mmanya na-abịa. Mmanya nke ọ na-awụ ọmụchazikwa awụ ọmụcha. Mmanya na-abịa. Mmanya abịago ụmụazị na-enyi ya o. Mmanya abịago. Ọ bịago. Ngwa. Check and see. Spanish keeper. Also Spanish class keeper. Yes. Wait, you have one apple. What? So, you are doing also one lesson keeper when we to the start. Yeah, one lesson in Spanish. Ọ dụkwa ụmụ nwatakwa maka onye tie aka ụkwụ agba. I'll have the teacher next Thursday. People are the worst. I know because you need to tell you how. Oh, boy. But no matter you can move, I can test him. Ka onye nwe garị nke. Adaobi chọọ garị. No. Adaobi achọkwa garị. Anyway. Ebube chọọ garị mụ. Keke enwe ga-eri garị ike. Ebube ọkwa ịchọ garị mụ. Yes. Ngwa libe. Garị with the needle. And what a needle. Should you feel like a garden? Ọ evaporated milk ka eji eti. Papa nnekwu ịchọ garị mụ. Ịchọ garị mụ papa. Jee wote ngaji. Unu na-eli unu wee mmanya na-eli. Ilie garị ilie mmanya ilie garị ilie mmanya. Plus ọba. Granọt. Granọt. Obina, you want more rice? No, mama. Nke bụ anụ. Emechi ebido tawa anụ. Adaobi, Emechi ebido tawa anụ. Ihe epeke daddy si na ya na-ejiche. Exactly. Ebe ni boy aba. Now, Bia na chukwu dị n'ọsọ ka ihe nke. Chukwu dị n'ọsọ ọ nọ online. Unu na-ekpebi ihe ka o jie aha ndị erikezi. chicken. Shut up. Over enough stew. Nwa ka m ebido ka iribe. Ihe niile. Garị ma granọt. Wow.
Ọ dịkwa egwu. Enwere sọsọ nke. Wow. O mexicano tudo muito melhor. Tinha muito fruit salad. Acho muito que watermelon. Mami, watermelon não é porque eu quando era menina eu não era do mal. Porque eu não tinha em cá slice half. Eu quero cá ia abunha. Mas nem que não é assim no líder no shop no livro. Não é watermelon do mal. Não é só caminho menina. Bacon, tuzuzu. Say yes. Maybe. Bịazie ṅụọ garị nke mma na nnukwu efere. Nke bụ groundnut m ji gaa. Ọ bụ anyị na-eme ihe ndị village ka anyị wee na-efeel at home. Ọ bịagokwe noo. Tọkwala ụtọ nne. Ọ tọkwala ụtọ nne. Chicken. Bịa nụ weluwe anụ, bịa nụ weluwe anụ. Yes, mommy. Ke nke ị chọ papa? Ị tinyere aka iwelu ofu ka anyị akwa. Meu tá filho. Weta efere. Onde tá lá filho? Moi. Vou get it yourself. Ofu ka ị na-eti ezeli daadị. The other meat. The other meat. The other thing. Yes. Moi, já falei, não tá filha. The other meat. Mas eu nem uma filha que. Eu Well, não vi. well. Nhâm nhâm nhâm.